Anyị na-anabata fada anyị na nwanne anyị, Fada Tobit. You're welcome. Anyị nọ na Otito dịrị Jesu Kristi. Ọ bụ na anyị na-anya na program anyị ga-afụ na topic anyị kwesịrị inwe tata bụ You shall be my witnesses. You shall be my witnesses. Ọ bụ na ị gazie na bracket asị anyị na ebe anyị si nweta isiokwu anụ from Acts of the Apostles chapter 1 verse 8. Acts 1 verse 8. You shall be my witnesses. Before na ya banyebe n'ịgụfụta this Acts of the Apostles chapter 1 verse 8. Achọrọ m ka anyị nyegodo obere background n'ihe bụ na mmadụ bụ a witness. Kedu ihe Jesu n'onwe bụ n'uche mgbe ọ na-agwa ndị ụmụazụ ya you shall be my witnesses. Ana ọ bụ na anyị ele anya na be anyị na Nsụka asị gị onye bụ a witness. Ndị nwere ike si na witness bụ onye na-agba oshere. And then nwere ike bịa na Central Igbo asị that na a witness bụ onye na-agba akaebe. Onye na-agba oshere na onye na-agba akaebe. Onye bụ onye akaebe, onye bụ onye oshere. O nwere ya bụ ọ bụrụ na omume mmadụ isi onye ọ bụ ihe anụwa ọ bụ eziokwu ka ọ bụ asị. Ọ sị gị na ihe ọ maara bụ na Chukwu bụ onye akaebe m maọbụ na Chukwu bụ onye oshere m. God is my witness. Onye bụ a witness. A na-asị anyị that a witness bụ onye na-ekwuchite na mmadụ, a validator maọbụ somebody na-eme attest that n'ihe mmadụ na-ekwu bụ eziokwu. And anytime a na-enwe a witness, it means na-enwere a doubt, na-enwere ihe mmadụ kwuru, ndị mmadụ ga na-asị ịdị sure na ihe onye a kwuru bụ eziokwu or ịdị sure na ihe onye a kwuru bụ asị. So most of the time a na-achọ onye bụ a witness na ọ na-abụba mgbe sure na-enwere kind of disagreement between ihe onye ahụ kwuru and ihe chere na ọbịa bụ ihe bụ eziokwu. Anyị abịa kpatara na abụ na ọ bụ na ajụma mmadụ kedu ka isi wee mara na ihe anụmanụ abụ ọsị na ọ mara bụ na Chukwu my witness ma ọ bụ nso kpọọ onye nke ọzọ nọ mgbe o meru na onye a nwere ike ịbụ onye oshere m na onye a nwere ike ịbụ onye akaebe m. So na a ga-enwerịrị a kind of disagreement, a ga-enwerịrị a kind of something ọ ya abụ na ya na-adoubt na ihe anụnwa mere maọbụ na o mebighị. So na a witness bụ a validator maọbụ an attestator na-akwụchite mmadụ. And in a legal way, ebe a na-aka use kebe this concept of a witness bụ a legal place, maybe na a court of law. Ije na court na before na decide ya on a case na-asị onye bụ witnesses to this case. O nwere ike defense onye na-ekwuchite na onye ahụ kpọta witness ya ihe o ji ekwu na ihe anụnwa bụ nke a. Onye nke ọzọ kpọọ witness ya ihe o ji ekwu na ihe anụnwa bụ this one. And enwere three types of witnesses. Enwere three types of witnesses. Onye nke mbụ enwere bụ na enwere an eye witness. Otito dịrị Jesu. Asị na ọ bụ gịnị? An eye witness. An eye esi na mmadụ bụ an eye witness. N'ihe o minere bụ na an eye witness bụ onye hụrụ ihe na ị na-akpọ onye anụwa as a witness because na believe na onye a hụrụ ihe anụwa na-ekwu maka ya and either na ọ hụrụ ya ọ na o mere gịnị na ọ nụrụ. Dịka ka anyị were ihe na o nwere ka accident shi wee mee na ihu Parish anụwa. A na-ajụ kedu ka ihe anụwa shi wee mee. An eye witness bụ onye nọ mgbe ya bụ accident mere gị na mmerụ. Ọ bụghị onye na-asị nne m nọkwa be m na ọ bụ n'ihe m nụrụ bụ he ke mrụtụ na-abụdọrọ kpo. Mba, onye anụ abụghị a credible eye witness. Onye a na-ewo as a credible eye witness bụ onye nọ wee meghe wee hụma. Ọ bụghị onye na-eche once isi mara na ọdụkwa nke ọ na-eme assume you are no longer an eye witness. No bụ onye dị sure na-ekwu ihe m hụrụ na-ekwu ihe mere. So that is who is an eye witness. Now after an eye witness na-enwezie ihe a na-akpọ an expert
witness. An expert witness bụ onye na-agba akaebe maka ihe because of ihe ọ gara ma ọ because na amara na onye anụnwa mara ihe anụnwa ọfụma. For example, ọ bụrụ na a na-eme ihe dịka ọ bụrụ na the case a na-etriti bụ na nwere ihe dọkịta o nwere operation dọkịta mere na dọkịta emetedike eshi na operation ahụ ya na-eme operation shi ebe ahụ na-achọ ịnwụ. Ọ bụrụ na eje na court ọ bụgo injinia bụ ya akpọ as a witness maka na injinia amaghị ka esi eme surgery, ọ maghị ka ihe dọkịta na-eme n'ọbụ anụna dọkịta bụ enwere ike ịkpọ asị this doctor oya go and examine this person n'imechere onye anụ examine giving your expertise giving na gị na onwe gị bụ dọkịta mara ka esi eme ihe ngwa gije chek mee onye anụ asịrị na ọ bụ dọkịta bụ emere mistake na ọ bụrụ na onye anụ nwere chekichere nyezie his expert witness about a particular thing na-asị oke na dọkịta onye kwuru ya ma ọ bụ na ebe a na-arụ ụlọ akpọ a civil engineer as an expert witness ya bụ a witness because of ihe onye ọbụ mere gịnị ihe onye ọbụ gara ma ọ bụ ihe onye ahụ mere gịnị ihe ọ mara maka ya ya bụ ya na-akpọ an expert witness. Then after expert witness na-achọbazie na-enwere onye a na-akpọ character witness. Now character witness bụ onye na-ekwuchite na mmadụ ndị na-asị na a mara m onye a. For example, na-asị na mmadụ zuru oshi ego asị gị ngwa gị bịa onye asị mba na ọ bụghị m zuru oshi ego na-esi ji ejuma ndị mmadụ na-amara na m na-ebi asị oke onye ebe anya na-ajụ eje chekim onye marịa ekim onye marịa sị ya bịa ịmaga onye a sịrị na ozuru oshi ego isi gịnị ma ị mara maka ya olechere anya asị na ekemshi mmadụ obere nwoke anụwa na ọ bụghị onye ahụ asị na ọ na-eme gịnị na ozuru oshi na-eme ekwete ya bụ character witness that you are bearing testimony to the character of a person ka mmadụ shi behave ka mmadụ shi akpa agwa ya bụ character witness. Ya bụ ọ bụ na ofu onye n'ime anyị nwere ihe o shi eme and most of the time this character witness na-abụkebe maybe na ị na-achọ ọrụ asị oke si gị ya edete recommendation letter from either parish priest go maọbụ pastor go maọbụ from onye mara gị na ya na-ede n'ihe bụ n'ideme na onye anụnwa na-achọ ọrụ anụnwa na-amara m ya and na-anụ m ekwu na ọ bụ onye bụ ezigbo mmadụ ana onweghị ihe o nwere nne in fact na ọrụ narị na ya bụ the best person. Ị hụrụ that you are bearing testimony, you are bearing witness, ị na-agba akaebe na onye anụnwa bụ ezigbote mmadụ. Otito dịrị Jesu Kristi. Mana o nwere ofu ihe m chọrọ ka anyị mara. These three types of witnesses are nke mbụ bụ gana I gonna witness, nke abụọ bụ gana expert witness, ma nke atọ bụ gana character witness. N'ihe mmadụ na-ata anụnwa na o nwere ofu ihe o nwere one common factor dị ebe ahụ and that common factor bụ na ndị a niile anaghị ekwu from nowhere. They are speaking from ihe mara about a particular event or about a particular person. An eyewitness na-ekwu from ihe ọ hụrụ maọbụ ihe ọ nụrụ. An expert witness na-ekwu maka ihe o mere gịnị ihe ọ mara and then what concerns his field. And a character witness na-ekwu maka ihe ọ mara about a particular person. Ya bụ na everything about witnessing must first of all come from the knowledge inwegomere about the particular person or thing ị na-agba n'akaebe maka ya. So it must be about a particular something. Ya bụ today anyị na-agwasa anyị team anyị bụ you shall be my witnesses, which means that before na anyị abụrụ witnesses na anyị ga-evuru ụzọ wee manụ ihe ahụ before na anyị ebidozie wee mere gịnị wee gbagidezie oshere. Otito dịrị Jesu Kristi. Ka anyị jezie na Acts of the Apostle chapter 1 verse 8. Acts of the Apostles chapter 1 verse 8. Obido, but you will receive the power of the Holy Spirit, which will come on you,
And then you will be my witnesses, not only in Jerusalem, but throughout Judea and Samaria, and indeed to earth's remotest ends. Otito dịrị Jesu Kristi. But you will receive the power of the Holy Spirit. Kedu period anyị nọ n'ime kịta? The period of Pentecost. Gịnị bụ anyị na-atụ anya na anyị na-akwado Pentecost gị? Onye bụ anyị na-atụ anya you receive this power from onye? The Holy Spirit. And I'm going that you receive the power of the Holy Spirit which will come on you, and then you will be my witnesses, not only in Jerusalem, but throughout Judea and Samaria, and indeed to earth's remotest ends. Otito dịrị Jesu Kristi. You will receive power from the Holy Spirit. And all this power from the Holy Spirit ga-enyere anyị aka ịbụ witnesses. Otito dịrị Jesu Kristi. Ọ bụrụ na anyị lemenya in this Acts of the Apostles chapter 1 verse 8. In fact, many biblical scholars na-ekwu na this Acts of the Apostles chapter 1 verse 8 na the summary of the whole book of Acts. Naturally, Acts of the Apostles. No, but if once you this verse 8, then you already have the summary of everything in the Acts of the Apostles. And in order to understand this Acts of the Apostles, chapter 1, verse 8, now you need the bidote from verse 3 of this chapter 1. And the verse 3 of chapter 1, I say that the apostles already ahumama hene Jesu anoma 40 days after his resurrection. Remember what I said at the beginning. Before you bido to bear witness for somebody, you must first of all marry bear witness for. Now, the apostles, in Acts of the Apostles chapter 1, in chapter 1 verse 1, Luke, the Acts of the Apostles, Theophilus, he was just introducing this book, and then in verse 3, when they put that these apostles had already seen the Lord, and not only na ha Jesu, no Jesu na akuzi na abjakute for consecutively many times for the first 40 days before his ascension into heaven. Now, Jesu na abjakute, they were already witnesses. In verse 3, he tozuru ibogana witnesses. Because witnesses are na-ekwu maka ya abụ na anyị niile dịka ndị otu Kristi na akaebe na oshere a na-eme expect from us bụ na anyị ga na-agba akaebe maka gị na ọnwụ mbilite n'ọnwụ na nrọgo n'eluigwe nke onye Jesu Kristi. Because these apostles na ha hụmama Jesu after his resurrection from the dead, ndị anụwa amamara ha ga-adịma sure that na ha etozuome ịbụ witnesses. But why Jesus Juwekuzi in verse 8? That but you will receive the power of the Holy Spirit. But after the Holy Spirit, when I say that they will now become effective witnesses. Even though they have Maya in verse 3. Even though they hate those who ebo ndonwerike ije na bakebe. Iye dichebo in verse 3. They were already fit to become witnesses. Manoweriye diche between just being a witness and being an effective witness. Otito dịrị Jesu Kristi. Enwere ike ọ bụrụ na mmadụ nọ n'ihu main road anụ a enwe ka ihe shi wee mee n'ihu main road. Akpọm onye ahụ si ya ihe anụnwa mere mgbe nọ gị bịa kwume eziokwu about this particular thing. O nwere ike na before then na egwu ga anụmatụ ya ọsị mba nọ mụ ya ekwu na emukwume kịta na enwere ike iji ọkpọ jee kụwa m isi maọbụ na enwere ike ime m nka maọbụ nke ọzọ oge jee kwuo eziokwu maka ihe ọhụrụ. Does it mean na ọ hụrụ gị ya ahụ ọkwa ọhụrụ ya mana ọ bear witness? No.
but he is able to bear witness. But he did not bear witness the same way with the apostles. Near Jesus, even though they were fit enough to bear witness, many Jesus change that in order to become effective witnesses. Na mmụọ nsọ bịa enyere ha aka ka ha nwee ike nwee nkama obi ha ga-eji wee megene ha ga-eji wee gbasaa ozi ọma ahụ bụrụ ndị akaebe maka mbilite n'ọnwụ na nrụgo n'eluigwe nke Jesu Kristi. Otuto dịrị Jesu. So na this witness na-ekwu maka ya na ọ bụ mmụọ nsọ bịa na-enyere anyị aka ka anyị nwee ike wee bụrụ effective witnesses. And that is why in verse 5 na Jesu bịara na-ekwezi ndị ụmụazị ya nkwa that I will baptize you with the Holy Spirit. And ọ bụ ebe a na o kwere ha nkwa baptism of the Holy Spirit bụ ebe ọ na-agwazi ha that since nunu nidere mmụọ nsọ anụnwa na this mmụọ nsọ anụnwa na ya enye you, that was the promise of the Holy Spirit. But in verse 5 of this same chapter 1 o promise I will baptize you with the Holy Spirit. And all this baptism of the Holy Spirit for them to become effective witnesses. Then in verse 6, in verse 3, no bidoro instructions. In verse 5, no baptism nke mmụọ nsọ. I will baptize you with the Holy Spirit. Mmụọ nsọ nke yenyere ha aka ịdị na-abụ effective witnesses. Then in verse 6 of the same chapter 1, no mazi Jesu, instead of focusing on ihe Jesu na-akụzi ha bịakwute Jesu na-ajụ ya onye nwe anyị kedu mgbe ọ bụ asịrị na enye alaeze Israel, when will they gain their freedom? Kedu mgbe alaeze Israel ya adịdị autonomous? Kedu mgbe, because some of those who were following, it seems now some of those who were following Christ, even after his resurrection, aghọtalaghị to do mmadụ Jesu bụ. Because mgbe John the Baptist nọ wee kwuo na lee onye nzọpụta nke Israel, look at the Messiah. Most of ndị na-esorido John, ahafụ John sogide Jesu. Gịnị bụ ihe na-esonu Jesu at that moment? Ihe na-esonu Jesu bụ because na ha echere na the oppression ha nọ na ya n'aka ndị Rome, n'ọbụ Jesu bụ ihe emegene onye ya nafta na ya, n'ọbụ Jesu bụ ihe ga-enweta political freedom for them, because na mgbe ọ bụ na ha nọ na under the kingdom of Rome, ndị Rome na-achị ya, ndị Rome bụ na-eweta everything, they were paying tax to Rome and everything. So at that moment n'ihe ha na-eche bụ na ọ bụrụ na Jesu bịa, in fact most of them like Simon the Zealot, all these zealots, n'ihe ha na-eche bụ na Jesu bịa, he will organize an army. And this army, n'ihe ya arụ bụ na ya afụ jee were ụma were egbe jee chụfụ ndị Rome, Israel wee nọrụzie n'onwe. So mgbe anyị Jesu na-ekwu ya niile, I will baptize you with the Holy Spirit, you will do this. Ihe na-echegodo bụ okay, n'ebe ọ bụ na John the Baptist agwụgwọ m anyị na onye anụnwa ya bụ onye nzọpụta, ọ bilitekome n'ọnwụ na-agwụkwọ m anyị maka mmụọ nsọ, n'ọdịka ọ bụ this onye nzọpụta anụnwa plus the gift of the Holy Spirit anụnwa bịa ga-enyere anyị aka ka anyị nwee ike wee nwetazi onwe anyị, bụrụzie ndị nwere ike ịkwụ n'onwe ha chụfụzie ndị Rome. So it was a kind of na ndị anụnwa ihe Jesu na-ekwu another thing, they were thinking about another thing altogether. Jesu wee bịa in verse 7 wee na-agwa ha that it is not your duty to know times and seasons. It is not your duty to know times and seasons. Ọ bụghị unu ya ekwu mgbe Chukwu ya eji wee mee ihe ka o nwee ike megene ka ọ fụta ihe. But this verse 8 anụnwa anyị na-agụ today, which is our major emphasis, but just the second part of the response of Christ to the apostles, na the question ha jụrụ in verse 6. And that is why mgbe Jesu gwara that it is not your concern to know about times and the seasons, but ya bụ ka this verse 8 shi wee bido, but Allah na the Greek term for but anụnwa, but ịmana a na-ekwure normally na one thing do very unique with gị na onye Enugwu Ezike dị na-akpa nkata, but na gị na ya kwure m okwu na everything ọ na-agwa gị
na once no mara but gị megịnị gị cheburu the major thing o chere megịnị ọ chọrọ ịgwa gị no once no mara no ne n'ọnụ onye Enugu Ezike mara gị cheburu enwere ike na ọ na-agwarịta gị dị mkpa nọ na-anụ a gị chebuziere the major part of ihe ọ chọrọ ịgwa gị. Now that is how verse 8 begins. But no ne otuto dịrị Jesu Kristi. I say, but you will receive power from the Holy Spirit. N'ihi unu enweta ike site na ike nke onye mmụọ nsọ. You will receive power from the Holy Spirit. And the term used for power here bụ dunamis. Dunamis abụghị just not any type of power. Na dunamis bụ power na-eme mmadụ potentially capable to do something. Na nwere ike imenwuzi ya ọ bụrụ just mmadụ nwere ike inwe power mana ọma mmenwu ihe mana the term used ebe a bụ dunamis, the power that can allow you to do something. You will receive power from the Holy Spirit. And this power unu na-receive from the Holy Spirit abụghị for ihe ọzọ na ọ bụ power ga-enyere unu aka to become witnesses. Otuto dịrị Jesu Kristi. Ya bụ na ọ bụrụ na anyị enweta mmụọ nsọ anụ abụ anyị na-akwado since anyị na-agba mbọ na-eme novena for the coming of this Holy Spirit. Na ọ bụrụ na mmụọ nsọ anụ abịa ịmana nwere ike ọ bụrụ na ebido kpọgoro anyị niile one by one onyinye anyị chọrọ inweta n'aka mmụọ nsọ enwere ike ịkpọbatachara anyị ofu all the possible na ya ahụ na ofu onye ya sị na onyinye m chọrọ ịnata n'aka mmụọ nsọ bụ na achọrọ m ịdị na-speak in tongues. Otuto dịrị Jesu Kristi. Anyị abụọ ya abụọ nwere ike na-anwụ ebido ekpere onye kwesị nwere ndị na-abụ ọ bụrụ na ebido ekpere speakgide in tongues. Ọ bụrụ na ole menya na-eka nri onye na-eka nri ga na speak in tongues. Ole ya na-eke ekpe onye nọ na-eke ekpe ga na speak in tongues. Na ya na onwe abanye ma ọ na-speak ma ọ na-ga-speak ọ nwere dịka onye ọgara asị ebe mana ihe ọ na-eme bụ gana ka m na ụmụ sonye n'ihe a na-eme. Some nwere ike si that na the gift ha chọrọ but that na once o detere mmadụ eka na ihe le na-eme onye ọbụla n'ọla. For some na ọ bụ the gift of vision na once mmụọ bịara na ọ bụrụ na o mechite anya na ọgwa gị ihe mere gị ụnyaa na ihe ya eme gị echi. Otuto dịrị Jesu Kristi. Some na abụghị abụ the power actually receive from the Holy Spirit. For some of us, no, but all these different powers and different gifts. While these gifts are good, the most important power I receive from the Holy Spirit. Abụghị na anyị na-speak in tongues. Ọ bụghị na anyị na-ekpe ekpere for long hours. Ọ bụghị na anyị na-eme ka onye nọ n'ọrịa ka onye ọbụchi n'ọrịa wee bilie. Na the greatest gift we can receive from the Holy Spirit but the gift to become effective witnesses. Ọ bụrụ na ị na-ekpe ekpere bido tenta ruo echi. Ọ bụrụ na ị na-speak in tongues nke bụ na o nweghị tonye ma sometimes speaking in tongues o nweghị na-aghọta ihe na-ekwu ihe mara be ịsụgbabe ya hele na-eje ma ị na-eme nke ọzọ niile and in all these you are not a witness then ihe niile na-eme mere gị na lara n'iyi. The most important gift we should pray for but that in everything that we do ọ bụ nke anụ ọ bụ nke ọzọ bụ onyinye nke mmụọ nsọ nyere anyị ka onye na-anyị aka ka anyị jiri ewe na-eme gị na-agba akaebe. That is the primary gift of the Holy Spirit to become effective witnesses. Ọ bụrụ na anyị abụghị witnesses, ọ bụrụ na anyị abụghị ndị ọsheri nke Chukwu, ọ bụrụ na anyị abụghị ndị akaebe nke Chukwu, then everything we are doing bụ gị n'efu. Ya bụ na this period of Pentecost anụwa n'ihe ele anyị na-eme n'ọdụ mkpa na anyị na onwe anyị rịọrọ Chukwu ka o nyere anyị aka ka anyị bụrụ ndị na-agba ezigbote akaebe, ka anyị bụrụ ndị ọya abụọ ọ bụrụ na ndị mmadụ ahụmanya si yes ndị onye anụnwa bụ onye na-agba akaebe, onye a bụ onye na-agba ọsheri. Remember na any person na-abụ a witness bụ onye na-ekwuchite mmadụ. Ya bụ na otu anyị na-eshi jụọ ebe a na anyị niile bụ ndị na-ekwuchite Jesu Kristi. Anyị bụ ndị a na-eshi because many persons are still doubting. Edishon ọ bụ Chukwu, edishon ọ bụghị Chukwu, edishon ọ bụ nke edishon ọ bụghị nke ọzọ. No bụ from us ka ga-eshi wee mara ụta anyị si ebi ndụ anyị, how we are able to bear witness
ka ndị mmadụ nwee ike wee shi na ya wee na-abata to knowing Christ all the more. Otito dịrị Jesu Kristi. Ya bụ the question ndị ụmụazị Jesu na-ajụ in verse 6. Kedu, because some of us nwere ike na ihe anyị ji eso n'Jesu, ihe anyị ji abịa n'ụka, but because we think that na once anyị bido mere bịagide m ụka ma megide one thing or the other, that we are already immune from difficulties, we are already immune from suffering, we are already immune from everything. It is not our duty to know about times and seasons. Ihe gbasatara anyị bụ ime gịnị? Ịbụ ezigbote ndị akaebe. And all the power that we receive from this Holy Spirit beginyere anyị aka ịbụ these effective witnesses. Remember, enwere ihe dị iche. Ihe chọrọ ka anyị mmadụ nwere ihe dị iche between just being a witness and being an effective witness. Remember, already in verse 3, Bondo Master Jesus, from seeing Christ after his resurrection, they can tell people about him. But at that moment, they are not at the level of able just ordinary witnesses. Man, with the power of the Holy Spirit, they have effective witnesses. I know why that within this Pentecost novena, within this Pentecost retreat, that may this power we are going to receive, let us move from just being witnesses. Maka demonstration no gonye na eba iya juya ihe gbasatara Jesu ogazata isi boshole bụ Christmas oya azagia ejuma oya answer some of the questions we may ask oya azata gia no bo kanyị mara anya na agba akaebe anya bụ effective witnesses. Kanyị gba mbọ kanyị nwee ike wee bụrụ these effective witnesses. And this power of the Holy Spirit, first, some persons now see the Acts of the Apostles. Ni nwere ike summarize, ni nwere ike ga-akpọgata Acts of the Apostles, no, we are about the Acts of the Holy Spirit. Because almost everything in the Acts of the Apostles, but through the power of the Holy Spirit. And you will receive power from the Holy Spirit, and you shall be my witnesses. Then from Jerusalem to Judea and Samaria, and then from there to the ends of the world. Remember that from this verse 8, you can already summarize the whole book of the Acts of the Apostles. And can summarize here? The whole book of the Acts of the Apostles can be summarized in this verse 8. Because these Acts of the Apostles are according to the witnessing of the Apostles. Now, from this Acts of the Apostles chapter 2 to chapter 8, Nenomazi Jesu bidoro na abo witnesses in Jerusalem. From Acts of the Apostles chapter 2 to chapter 8, Nenomazi Jesu maybe within Jerusalem, just within Jerusalem. Ebe aka he na bear witness na agba akaebe na-ekwu maka Jesu Kristi. Now from chapter 8 verse 1 to chapter 11 verse 18, bụ ndị ndị apostles na-agba akaebe na Judea and Samaria. They were going within the two cities of Judea and Samaria na-agba akaebe. Now from 11 verse 18 to the end of the book, now their witnessing moved from Judea and Samaria to the ends of the world. At that time, because as of that moment, no Rome, but the ends of the earth as of then, their own understanding. And that was why the ends of the world, and that is where Paul move from just Jerusalem, move over to Judea and Samaria, and then also move beyond Judea and Samaria to Rome, because in other Gentile communities. And now the summary of the whole Acts of the Apostles from chapter 2 to chapter 8. But they are witnessing in Jerusalem. I know there is something I'm going to what I name back the apostle.
after the ascension, agwaghị na ndị apọstọl bịara gbago na upper room. Ha nọrọ ebe ahụ na-eme gịnị? Na-ekpe ekpere. Ka ha nọ in this upper room na-ekpe ekpere, na-eme ihe niile. Now, on the Pentecost day, that was the day their witnessing bidoro. Anụ nwere ihe mere ụbọchị ahụ. Agwaghị na ndị apọstọl na-atụrụde egwu, ndị dịvu timid. Peter afụta na-ekwu okwu very boldly. Ndị mmadụ na-asị, ya kedu ihe na-aka ndị anụnwa obu nke bụ na ha na-ekwu okwu like this. And they were speaking in several tongues. Ndị mmadụ na-eme gịnị? A na-aghọta ihe ha na-ekwu. Ndị na-asụ different languages a na-aghọta ha. Ụfọdụ na-asị nọ dị ka ndị ha aṅamara mmanya. Otuto dịrị Jesu Kristi. Ịma na sometimes na ọ bụrụ na mmadụ achọrọ ike ogwu maọbụ na mmadụ achọrọ inwe maybe the courage to do some things, n'onye ọ bụ ụfọdụ maybe so na onye ọ bụ na-eme ihe na-adọrọ mma, n'onye ahụ eje ịta na onye ọ bụ siri igbo maọbụ na onye ọ bụ ṅụrụ mmanya ka onye ọ bụ nweta force courage na ọ na-ekwu okwu ọ bụ magị bụ ọ na-ahụ ihe ọmara bụ na-ahụ ihe yiri mmadụ, ị na-achị ọchị o ị naghị achị ọchị, nke ahụ ga-agbasara gị. And that was what ndị anụnwa chere na Peter ememe na ndị ụmụazụ Jesu aṅamara mmanya na ya bụ ihe ji ekwu n'okwu boldly. And Peter na-asị that na-asị na ya aṅamara mmanya not the possible mmadụ ịṅụ mmanya na-agbakwa ụtụtụ. Otuto dịrị Jesu Kristi. Nwere mgbe bishọp nọ na-ekwu maka ya this response of Peter. Ọ na-asị na maka na Peter abịacholega Nsụka. N'ọmagị na nwere ndị na-eme money mass kai ọ bụ by 5 ahụ ndị ọzọ na-eteta akwado money mass, ị na-eje money mass nke gị na-ekwu mama onye ọ bụ na mmanya ga-eji mee nọ na Peter ji ke ndị be ha si eme na-asị na ọ dịghị possible mmadụ ịnọ na agbakọ ụtụtụ ṅụmara mmanya na ọ bụ na ọbịa ọma Nsụka na nwere ike na ọ ka gị ikwu datin. Otuto dịrị Jesu Kristi. Amaghị m ma ọ bụ eziokwu na ọ bụ na the most important thing dị na ya abụ that Peter na-ekwu that it was not the power of alcohol. O nweghị ihe nyere ihe the courage to speak, the courage to minister. Ihe nyere ihe the courage to speak and the courage to minister bụ gịnị? The Holy Spirit. That is why we gwara anyị na o nwere ihe dị iche between just witnessing and effective witnessing. And ọ bụ this mmụọ nsọ bụ onye nyere ha this spirit nke mere na ha nwere ike ịdị na-agba akaebe n'ụzọ kwesịrị ekweshi bụrụ effective witnesses. Now from this chapter 2 anụwa mmụọ nsọ dakwasịchara ha na ndị apọstụl ka anọ at that moment na-agba akaebe only within Jerusalem. As of that time na most of the apostles ka na-eche that their ministry bụ only within Jerusalem. In fact, Christianity ha ka na-ahụ ya as a branch of Judaism. They were still worshiping in the synagogue. They were still, so ihe ka na-eme everything ka bụ within Jerusalem. Ha ka na-ahụ ya as na ka na-eme ofu ihe, na ka na-agbagharị n'ofu ihe. So they were still in Jerusalem, even not minding some of the problems ha nọ na-enwe in the early church. Nsogbu anọ na-enweche na the early church, they were still bearing witness, na-agba akaebe, na-agwọ ndị ọya, na-eme some miracles, na-agba akaebe. Mana they are witnessing in Jerusalem. Ihe njekwuru ya nwa bụ na ụfọdụ oge na witnessing comes at a cost. Otuto dịrị Jesu Kristi. Witnessing comes at a cost. Now, mgbe anụnwa ha nọ na Jerusalem na-agba akaebe, I think some Sundays ago ka a gara anyị about nsogbu enwere in the early church. Ebe the widows na-complain, the Samaritan widows na-complain that na neglect her and that na the sharing of food na neglect her na ndị ọzọ na-aka enweta ihe karịa ha. Now the apostles asị okay na ha ma hafụ ịgbasa ozi ọma ha na-agbasa wee na-eme gịnị wee bido na-eke nri, and then they chose 7 deacons through the power of the Holy Spirit. They choose those 7 deacons. Now out of these 7 deacons na-enwere onye na-akpọ Stephen. Now this Stephen bụ onye rutere in chapter 7 of the Acts of the Apostles because of ụdọ akaebe ọ na-agba, because of his own witnessing. Ejide wee were okwute wee megana wee togbuo ya. Otuto dịrị Jesu Kristi.
Now, before chapter 7 of this Acts of the Apostles, ndị ụmụazụ Jesu na-eme ihe na-eme with little or no opposition. Opposition ha na-enwecha adịchaghị much until the stoning of Stephen. Now, mmadụ gbuchere Stephen, Paul agwaghị na Saul bụ onye awụchikọ ekwa n'ụkwụ ya. Now, ka ha tụgbuchere Stephen, now the story changed. Even in the Acts of the Apostles chapter 8, me ahụ from chapter 8 anụnwa, immediately enwe a turnaround, enwe a persecution of the Christians. Now, nke nwere this persecution of the Christians, gịnị bụ ihe bidoro na-eme? Ndị ụmụazụ Jesu na-eme gịnị? Na-agbasashi. And mgbe anụnwa na-enwe this opposition, this oppression of the Christians anụnwa, most of ndị a na-persecute as of that time bụ ndị bụ Samaritan Christians. And these people were Samaritan Christians, the apostles, some of them were not affected by this persecution and the end of cause on it. Then they are affected more, but these Samaritan Christians now hebidozie na agbafu. Now from this chapter 8, hebidoro na agbafu. Agomazi anyị maka Philip, otuto dịrị Jesu Kristi. Now ke Philip gbafuru, when Philip gbajere Samaria. Philip ogbajere Samaria because Samaria so comfortable. No, he was running for his life. And that the blood of the martyrs, but the seed of Christianity. Now, they were still preaching the word of God. Now, Philip ogbajere Samaria. Remember, that you will receive power from the Holy Spirit. And this power from the Holy Spirit will make you to become my witnesses. And then when you become my witnesses, then you will preach my name. From Jerusalem, from chapter 2 to chapter 7. Now to Judea and Samaria. Many persons believed in the teaching of Philip. And Philip invited the apostles to now come to Samaria and lay their hands on the converts, and they received the Holy Spirit. That was how the gospel of Christ continued to move forward, despite oppressions, despite they still became effective witnesses. Otuto dịrị Jesu Kristi. Ya bụ na anyị n'onwe anyị n'oke a na-akpa anyị bụ ka anyị bụrụ effective witnesses. Remember what I said. Throughout yesterday, ihe anyị nụrụ maka ya bụ the power of forgiveness. Ọ bụrụ na anyị anụchara maka this power of forgiveness anyị nụrụ ụnyaahụ, utotefara shikọwachara ya anyị amụtachara ihe. Ọ bụrụ ihe na anyị anụchara ya were ihe wee tinye na pọket anyị. How? Na fada ha ịma na nwere dị iche, mmadụ nwere ike sị gị, wow, na fada ha gwara anyị okwu ụnyaahụ n'okpuru ete. Otuto dị Jesu Kristi. Isi ya n'okpuru ete, ọ sị ya gịnị bụ okwu dịrị? Ọ sị gị na mere m na-echete megoro m na ịmara m na fada ha n'okpuru ete. Otuto dị Jesu Kristi. Ihe o ji wekwu na ete abụghị just nọọ ka ikwu mee, nọọ bụ ka isi na ya wee megị wee mụta ihe. So that when we go home with some of these things, then it is how we become effective witnesses. Anya bara ndị na-agba akaebe maka ọnwụ na mbilite n'ọnwụ nke Jesu Kristi. Mana mgbe anyị na-ebido na-echete m anyị na mgbe anyị na-ekwu maka being an eyewitness, being an expert witness, and being a character witness. Gịnị bụ the common factor between these three types of witnesses? Gịnị? Ihe nwe knowledge and encounter with ihe na-ekwu maka ya. You can't just be a witness just from just ishi na ịgbalite a witness. No. If you must be a witness, you must know onye ịbụ witness ya. Adam sure some of ndị ọrụ oyibo n'ebe a. Ọ bụghị ihe just any person na-agbatale wetene gị form ka ị bụrụ maybe chọrọ iweta loan, mmadụ chọrọ iweta loan, gbara wetene gị form ka ị bụrụ short ihe, ị gbara je sign ya, ọ bịa ka isi eme.
ihe amagodo n'onye ọ bụ ka ị dịrị shọ onye na-eweta ya na-adịkwa ya bụkwara onye ọ na-abụ mmụọ sain chan ọ ga-abụghị echi abịa chọgide m ka m kwụ m ụgwọ ihe m ga-eride. So you must be sure of onye na-agba n'aka ebe ihe amara ya. So ya ga na-ajụ onwe anyị bụ onye bụ onye anyị na-agbado n'aka ebe, onye bụ onye na-asa anyị you shall be my witnesses. Onye? Jesu Kristi. Ịma this team anyị na-use n'abalị a, ọma mmadụ ole bịago mara Bigad Memorial Seminary Enugu. The motto on the Bigad bụ Eritis Miki Testes. As m again, Eritis gene Miki Testes. Ihe o minere be you shall be my witnesses. Now, gịnị bụ a seminary? Seminary bụ ebe a na-azụ ndị ya bụ ụkọchukwu. And gịnị bụ ọrụ ndị ụkọchukwu? Ndị ya ekwu na-agbasa ozi maka onye Jesu Kristi. Now, you shall be my witnesses. Bụ ya bụ the motto of Bigad Memorial Seminary Enugu. Now, ihe o minere bụ na mgbe anyị nọ na seminary, you are encountering God. You are encountering Christ. You are knowing about him. So that na ọ bụrụ na ịfụtazie ka ị nwee ike wee bụrụ an effective witness. Anyị nwa n'onwe anyị. Ịma na the problem a na-enwe bụ na sometimes no nwere ndị bụ ndị ụka just because na mama m mere m baptism na Catholic Church. Ị bụrụ ha enwere ike eju m onye ọ bụ gịnị bụ iji bụ onye ụka ọ maghịte enwemegị his own personal faith. You cannot be a witness based on hearsay. Ọ bụ n'ihe agwakwa ọkwa ihe agwara m n'ihe m nọrọ. No. You must be a witness based on your own experience. Ọ ya abụnakarị n'ihe mara. Yes, it is possible that you must have heard about Christ from somebody, maybe your parents, from father, or from ihe niile. But beyond these things, not the very necessary for us to have a personal experience with Christ. All the very important. And ofiye nyere anyị aka ka anyị nwee this personal experience, this personal encounter with Christ bụ gịnị? Mmụọ nsọ, the Holy Spirit. It will help us very well ịbụ ezigbote ndị mara maka Jesu Kristi. Ututo dịrị Jesu. Ịma na ọ dị possible. Ọ bụla ka gị na ọ dị possible. Adịghị m sure ma enwere any part of Nsụka, Igbo Nsụka, ma ọ bụ Taiwan ị nwere ike ije, any corner ị nwere ike ije, esi mmadụ onye bụ Jesu Kristi, onye ọ bụla amaghị. Ọ dị possible? Otu dịrị Jesu. Ọ dị possible na nwere ebe ị nwere ike ije now, like na Nsụka, from nwatakịrị, adịghị m sure, imeme n'afọ na nwa na mmụọ nsọ na mmadụ ya asịrịrị gị amen. Ma onye ọbụla na-eje ụka ma ọ naghị eje ụka na ọmago maka Jesu Kristi. Onye ọbụla mara maka ya na ọ bụ ihe a na-ajụzi bụ kedu ka onye a si wee mara, and what is he or she doing with that knowledge. Na nke mmadụ niile mara maka Jesu Kristi onweghị onye ijụleta onye ihe oriọkpa. Otuto dịrị Jesu. Not be surprised na ị nwere ike ịhụ nwa mmadụ ga-eri oriọkpa ijudome ya ọfụma. O nwere mgbe na apostolic work somewhere oriọkpa gata a na-asị ya na egbuse ọsọ na ahụbeghị nkwa semi na nsogbu na ya na nwe ejegokwu kada mọni na enwe ojere ụka na anyị mmemme niile na o nwere ego wetara na onyinye na ọsị nyezie ebi ego sef. Otuto dịrị Jesu Kristi. Na most of nnọcha na oriọkpa Peter na John so na ọ bụghị eziokwu. Na ndị a niile mara, they know about Christ. Mane ndị anụnwa a ga-abụ effective witnesses? No. And most of the time, not because they have not had this personal encounter with Christ. They still have the knowledge they have about God, but still based on hearsay. You need to have this personal one-on-one encounter with Christ. Ka ọ bụrụ that n'ihi kwenyere abịamaghị just not because of ihe ndị mmadụ na-agwa gị, n'oge ma because of ihe gị na onwe gị mere gị, ihe gị na onwe gị mara. Most of the time, na ọ bụrụ na ị nweghị this personal encounter, no ya adịghị very easy to fall away.
because na obere ikuku ọ n'ime gị na ịdachafụ. Ọ bụrụ na ị nweghị this personal encounter with God, you cannot even know his plans for you. Ọ bụrụ na obere nsogbu adafụta, this ekerebonest type of Christianity anyị na-eme n'ebe anyị kịta, half Christian, half pagan, ndị ụka kpagbai ojeme ụka, ọ na-abịa ụka n'ọbụ na o rute n'abalị na-evuru lanta na jegide ebe a na-ejeche, ọ na-asị gị na onye Chukwu na-azọ otito dịrị Jesu. Ịma na sometimes na Baịbụl anyị kacha ekwu oti na-abụ Baịbụl na-enyere anyị aka ịkọva ihe ga-adịghị mma mmadụ na-eme. Enwere ike na mmadụ ga na-aṅụfe mmanya oke, isi onye ọbụla ịṅụfe mmanya oke adịghị ọyị, ọ sị gị na iche na ihe Chukwu mere ka ọ wụọ bụ na mgbe Chukwu mere mmee ka ọ wụọ mmanya n'iche na ọkok, ọ sị gị mba, na nwere ike na iledo anya na ọ bụ Heineken bụ ihe ahụ mere ka mmiri wụọ mgba na na-agwachaka ọgụ those things. So sometimes ọ na-abụ ihe a na-akpọ proof texting. I know the Parish we put. Sometimes we use just one part of the Bible in order to drive our agenda. Proof texting. So onye Chukwu na-azọ onwe. Mana ọ bụrụ that we have had this personal encounter, ọ bụrụ na ị nwee this personal experience with Christ, no ya adịnaghị even harder to fall away. Mana ọ bụrụ na ị nweghị otito dịrị Jesu, then this witness na na-ekwu maka ya na-enwere ike na anyị agbatakwaghị ya ọfụma. Amana ọ bụ na anyị nwezie this personal experience, na ọ bụrụzie na orutezie na time anyị eji wee na-agba akaebe, nwa ya adịziri anyị easier to bear witness, because na ị maara maka onye a. Ọ bụrụ na asị gị kọwaa na mgbe ị na-abịa gị kwume maka ihe hụrụ, it's easier for you to say something about it, which is why ịma na ọ bụrụ na mmadụ abịa na law court ịbịa bụ a witness, na nwere ya na-akpọ cross examination. Cross examination bụ mgbe a na-ajụ gị questions to make sure that n'ihe anụnwe na-asị na ị nụrụ, maọbụ ihe anụnwe na-asị na ị hụrụ na ọ bụ eziokwu na imere gị na ị hụrụ ya maọbụ na ị nụrụ ya. So na nwere question ọ ya bụ ọ bụrụ na ajụba gị, nwere ya bụ ọ bụrụ na na-ajụ gị, ọ bụrụ na eziokwu na ịhụdụ gị maọbụ na ịnụdụ gị n'ihi eme gị na ịma nzachanwu that question. Mana onye hụrụ asị gị na bụ ekwu oyi ma ịhụdụ gị ekwu onye ọ bụla na ị ga na-ajụ oge bụ ha na ọ dị ka amamakwarụ na eme sara asị. And in this period of cross examination na-etachafụ anyị nwa na onwe anyị, ọ bụrụ na anyị abụrụ ndị na-agba akaebe, no matter the type of cross examination we may get from the world, na anyị ya emege na anyị ya akwụdoshi ike, na anyị ya abụ ndị tozuru etozu. Ya bụ na eke mmụọ nsọ anụnwa anyị na-eche maka this Pentecost anyị ga-anata mmụọ nsọ, ka anyị na-ayọ ka anyị nwee ike bụrụ ezigbote ndị akaebe, ndị ya akwụdoshi ike n'ebe Jesu Kristi nọ, ndị ya bụ na-eji ndụ anyị na ihe ndị ọzọ niile wee na-agba akaebe. And enwere many examples of those in the Bible ndị jiri onwe wee na-agba akaebe. Like I said, in fact, the Latin word for witness of martus, otito dịrị Jesu Kristi. The Latin word for witness bụ gana martus. And gịnị bụ ihe yitere martus? Mata. Otito dịrị Jesu. Ọkwa ị mara onye bụ na mmadụ bụ Mata? Onye bụ ebe Mata? Onye gbere maka ihe nke okwukwe. That is who is a Mata. In fact, from one and many signs, you shall be my witnesses. Already, martus got the member. Because nobody just like currently now, no one kita I know me bearing witness to Christ or the easy. Because many persons now achọ now but gịnị bụ ya eme ka ihe na-agagodo aga. Sometimes ọ bụ na ikwutere maka ihe gbasatara Jesu ga ndị anyị n'unu ma abịa makwa asị gị anyị na ị ka nọ ebe ahụ ị ka nọ gofụtabakwa na ndị mmadụ aya margo. And in fact, ọ bụ na ịbụ a young man kịta maọbụ a young girl, nọgadama more difficult to bear witness because na following Christ adịmaghị trendy. Ọ ga-abụta bear witness to Christ. Ihe ga-adịma trendy kịta bụ na gịnị bụ as na ọ bụ wetin your friends they do, follow them do. Gịnị bụ ihe na-eme ije vute ike, ije eme ndị nke ọzọ
ihe anụ ị na-eme. Sometimes when you begin to pray, asị gị nọrọ n'ebe ahụ na kwure maka ihe ị na-ekwu nọ mgbe ego egbulego ịmara ihe na-ekwu. So sometimes it is even more difficult to bear witness today because ndị mmadụ achọma gị ta ịnụ, ndị mmadụ achọma gị even to believe that na-enwere ihe dịka Jesu Kristi. Because ị mara na the Christian bụ like a judgment against onye ga-anaghị eje ụka. Because once you are a Christian na-agba akaebe na once ndị mmadụ hụ mamara gị, you already standing totally contrary to everything the world is teaching. The world is teaching that you can do anything you can do as far as na ị na-evute ike, as far as na ị na-eme na work na continue to do it. Man, a Christian will ask, ihe anụ ị na-eme, it is not just about whether it is working or not. No, bụ ihe anụ na-eme ma Chukwu ọ na-eme gị na ọ kwadoro ya. So when we come to a world the utilitarian and then bịazie na-ekwu maka ndị mmadụ ga na-ajụ dị anyị, that is why the majority now the national anthem ga ma church na scam because ihe na-ekwu n'ihe because they still believe that whatever is not working, ihe ga-anaghị abụ n'imeri ihe anụnwa afụta n'imere nke ọzọ ihe anụnwa afụta kedu nke ịsị that na ngekwenye na Jesu Kristi na-agba mbọ and ke na-agba mbọ n'ọdịka ihe anụnwa mba na-agba anaghị amịta mkpọrọ ka eme ochere na ọya echi wee mịta mkpọrọ. Then why am I doing that? Once you are not doing all those things, ihe ndị mmadụ na-eme bụ na ha emeghe na ha ahafụ gị. So it is difficult to bear witness today. Mana anyị na onwe anyị through this power we are going to receive from the Holy Spirit. Site n'ike nke anụ anyị enweta na mmụọ nsọ na na-agwa anyị ka anyị bụrụ ezigbote ndị akaebe, ndị ga na-agba akaebe maka Jesu. It is an injunction. You shall be my witnesses. And throughout the Acts of the Apostles, niile ndị ozi Jesu na-eme, all the things the disciples and apostles were doing in the whole of the Acts of the Apostles, ịgba akaebe. Even to the point of some of them losing their lives, they continued to bear witness to the gospel they have heard. Anyị nwa n'onwe anyị adọ nkwadebe ịgba akaebe maka ozi ọma nke anyị nụmara. Otuto dịrị Jesu Kristi. Ya bụ a personal question anyị n'onwe anyị ga-ajụ onwe anyị site na mmụọ nsọ nke anyị ya anata na this Pentecost period anyị nọ n'ime. Anyị adọ nkwadebe ịgba akaebe ka ọ bụ just nọ ịbụ convenient Christians mgbe ọ dabara na nsogbu adịghị bọchọ ga-adabaghị dam Jesu n'ihe ejekwe n'azụ. Let us become effective witnesses. Otuto dịrị Jesu Kristi. Now, kedu ụzọ anyị nwere ike isi bụrụ ezigbote ndị akaebe? Because it is not just enough to be witnesses. No, na anyị nọ nwaanyị ga na-eme. How can we be true witnesses? Ebe ọ bụ na ya gwara ya bụ you shall be my witnesses. One of the best ways mmadụ nwere ike isi wee na-agba akaebe bụ through the type of life onye ahụ na-ebu. Ọ bụ ndụ mmadụ na-ebu bie nwere ike inyere mmadụ aka ịbụ an effective witness. Pope Paul VI kwuru that the modern man listens more to witnesses than to preachers. And even if he listens to preachers, it is because those preachers are witnesses. Otuto dịrị Jesu Kristi. That the modern man listens more to witnesses than preachers. And even if he or she listens to preachers, it is because that preacher is also a witness. Ya bụ ndụ mmadụ na-ebu bụ already enough witnessing. Ọ bụrụ na ọ na papa na ọ bụ akpọ na phone na nwa ya na ebe ọ nọ, ọ na-asị ya webi nọ, ọ sị ya na afụtamakwa m na m ga-anọ ma n'ụzọ Enugu Ezike mịa na nwa ya nọ na Onuiyi, o wetike na nwa ya mara na pa ya anwụlega echi. Ọ bụ echi nke papa sị ya bịa na ga ekwukwela okwu asị na okwu asị adịghị ọyị. Otuto dịrị Jesu Kristi. Ọ dịzi ụtọ ahụ? No. Because na mgbe na-asị ekwukwela okwu asị mụ na-ahụ ka ị na-ekwu okwu asị steady bụ ma ọ nọ isi mmadụ na ị ga-anọ ma n'ụzọ
Enugu Ezike mege na ya ka nọ na bunu na Onuiyi ebe a. So natine once onye anụnwa na-ahụ onye na-asị ya ekwula okwu asị ma ya kwume nke ma ya kwuru eziokwu mana ọ na-ahụ gị nwa n'onwe gị ị ga-abụ onye na-ekwu okwu asị. It will be very difficult for this person to listen to you. Ọ ya dị very very difficult. So na anyị ga-efugodo ụzọ site na ndụ anyị na-ebu wee bụrụ ezigbote ndị akaebe. Otuto dịrị Jesu. Ajụjụ m chọrọ ịjụ anyị bụ ọ bụrụ na anyị alakọ this Pentecost program anyị nọ na ya na enwechara ndị agbata obi anyị ndị nnebọsa anyị ga-abụghị ndị ụka ọ bụ eziokwu. Ọ bụrụ na unu ịgata ga-alakọ nwere ike mmadụ ga-eme windo lefu anya kwụmaka ka ị gatara ọsịbịa anyị hụ tonume na-eje ụka. Otuto dịrị Jesu Kristi. Onume ọ na-eje ụka onye nke osohe ndị ọ bụ na-eje ụka. And you know sometimes when no matter ihe ndị mmadụ ekwule about Christianity o nwere one thing na mmụọ ga-adị ma convinced in. People na judge Christianity based on the high standards they have for Christians. And that is why no nwere ya abụ ọ bụrụ na mmadụ na-abụ nwere ike n'obodo meme ihe asị onye ọ bụrụ na onye ụka so ihe ọzọ ya ajọ bụ n'ihu wute ndị ụka ọ bụ. It is for me it is no longer about ịkonye no we expect something more from you because you are a Christian. And a na-asị gị n'ụka mere they still expect something more. Asị gị ha n'ihu onye a na-eme omechara asị na onye ọbụla eji ụka. It is because they expect something more from onye ọbụla esere na ọ bụ onye otu Kristi. Ya ọ bụrụ na ịlakọ kịta nwa sịrị anyị bụrụ ndị akaebe gata ya ọnụmadụ ma eme windows ya dị anyị ha tonume sohe na ndị ụka ọ bụ. And ka ọ na-ekwu ya ndị nwere ike na-echi ije gwa ya okwuchukwu already ihe mmadụ mara maka mmadụ will condition ka onye ọbụchi ege gị ntị. Ikwuru ekwuru nọ n'uche na-asị ihe ọ na-ekwuche mme mmadụ na not guilty of it. So the best way anyị ga-ejidegodi n'ịgba mbọ n'ịgba aka ebe anụnwa abụọ ibu ndụ kwesịrị ekweshi ndụ ndị mmadụ ga na-enyomi. And like I said, any person na judge Christianity na church because they were high standards for Christians. They were somewhere more apostolic work. Now, by the home to home visitation. So, mbata na be one man. So, ọ bụrụ na the person na-ejeri ụka na onye ma akwụsị ije ụka. So na mụ na ya na-akpa nkata na-ajụ ya sị ya nye m ji jee eme n'ụka akwụsị ije ụka. Ọ sị m mba o na ndị juru n'ụka bụ ndị ejọ mmadụ. I was like ndị juru n'ụka ejọ mmadụ how? Sị ya na anyway na ịmago na ụka abụghị a collection of saints. No bụ a collection of sinners making effort to become saints or perfect. So na ọ bụghị any person na-abịa ụka because no feel no be saint. No na ọ na-abịa na-agba mbọ ka o nwee ike wee mege na wee bụrụ onye dị asị. Ọ sị na ọmagole ka anyị no na sometimes no nwere nke ya abụọ ọ bata n'ụlọ ụka o tukwuru mgbe ọ nọ sị na ma akwụkwọ na-azụ be ọ sị na ma mara ụlọ a m na-ahụ ebe a sị ya mba ọ sị na ụlọ ahụ bụ be one popular bịa sị m na ihe na-ewe iwe bụ udu ndị ọ na-ahụcha ebe ahụ si na ọ bụ abịa n'ụlọ ụka on Sunday n'obe those people ọ na-abụ ochi na windo ele anya hụma ndị na-abacha ebe ahụ na ime abalị ịmana nwere dị iji eji lantan eje otuto dịrị Jesu anaghị eje na-eshushwe na ọ bụ evuru lampụ agbada ya ọfụma ahụ si m na ọ bụ ndị anụnwa stil rute on Sunday na ọhụma ka ndị anụnwa ji maịk ekwucha okwu si m na nke darị ata ụka bụ na onye ọ bụ dịrị ndị mmadụ ga-ebịa ọrụ religion na-ebe si m na-abịa ọrụ religion ma ya bụ ekwesịrị ije ọrụ religion in fact na ya mgbe ọ sịrị na ọ bịa aga ụka nọtị na ọhụma na ndị ahụ echenjie otuto dịrị Jesu Kristi. Becoming effective witnesses, we must first of all live it out in our lives.
yes, ọ bụ eziokwu na mmadụ ekwesịghị ịdị na-ele onye ọzọ anya ma ọ bụrụ na onye ọ bụ chọrọ ịbụ onye ụka. But you know na nwere ndị nwere this very little faith, and at that stage ha ka nọ n'oke nwere ndị ha na-eleje n'anya. Ya bụ the summary of everything anyị na-ekwu bụ na the way anyị si ebe ndụ anyị na anyị na onwe anyị ga na-ele anya na ọ bụrụ na ndị mmadụ elegide anyị anya, kedu ndị mmadụ nwere ike ikwu about us. The term Christians akpọrọ ndị apostles first na Antioch was because na ha na-ebu ka Jesus asị na these people are behaving like Christ. Ya bụ na anyị na onwe anyị ga-evugodoro ụzọ na-eme ka ndị bụ ndị otu Kristi, so that na ndị mmadụ na-ahụzi anyị. Once we now come to preach, at least onye asị hey n'ọkwa eziokwu ịma na o nwere ka ọ dị na mmadụ bụ onye ụka ma a na-achọ onye ya agba aka ebe tu eziokwu achọghị onye ọzọ. Ọ bụ na onye ọbịa bịala mitin asị da si m ọsịsọ na nwoke ma nụnụ mara na ọbịa mitin ọgba aghara abata si megoro ọsịsọ bifo na ọbịa, and sometimes ọ bụ na onye ahụ abịa n'eziokwu na ọgba aghara abata. So na the first thing anyị ga-emegodo bụ na anyị ga-ebifute ya na ndụ anyị. Once we have encountered Christ, then na-ebifute ya na ndụ anyị, it will be easier to influence others ka ha nwee ike na-eme ka anyị chọrọ, ha nwee ike na-eso nzọụkwụ nke Jesu Kristi. Na ihe ọzọ anyị nwere ike ime omume ka anyị si wee kwuye bụ na first of all you have to encounter Christ gụnwa n'onwe gị before you begin to witness, before you begin to gba akaebe, before na iburu onye oshere n'ihi evuru ụzọ bugodoro onye ya na-eje so mara. Onye Jesu nwere ike ịfụtasị at least na-amago m onye a gị nwere ike jezie je gbabaziara m aka ebe ya na anyị na onwe anyị ga-adịgodo even converted in ourselves mara onye Jesu bụ. And kedu ụzọ anyị nwere ike isi wee nwee this personal encounter with Christ? The way nwere ike isi wee nwee personal encounter with Christ bụ na nke mbụ na anyị ga na-agụ akwụkwọ nsọ. There is no place to know Christ more than through the scriptures, because that is the revelation of God to us. Anyị ebu ụzọ na-agụ akwụkwọ nsọ na-ama even maka onye ọ bụ anyị na-agba n'oshere. Na ọ bụrụ na anyị achọrọ ka ikwu anyị asị yes n'ihe anụnwa na-ekwu nekwe ebe ekwurie nekwe ebe ekwurie, so that you at least you have what you say, you have the experiences to share to others. Ya bụ na anyị ga-evu ụzọ wee mara onye anyị na-agba oshere maka ya, and ebe anyị ga-esi wee mara ya bụ through the scriptures, through ịgụ akwụkwọ nsọ. And sometimes I think ndị mmadụ na-asịba na ndị ụka Katọlik anaghị agụ Baịbụl. Ọkwa eziokwu? Mana ọ bụ eziokwu ọ bụ otu o dịrị Jesu Kristi. Ọ bụ eziokwu na ya anaghị agụ Baịbụl. And sometimes na anyị ekweteme, that's why sometimes ịhụma mmadụ onye ọ bụ move to another church nọọsụ gị I have seen the light. Ya ma onye ọ bụ nọrọ n'ọchịchịrị. Biko otu o dịrị Jesu nwere nọ n'ọchịchịrị nwa gị ọkwa akara masị na mgbede a agara reading sangara from where was she after from the Bible. And even we're encouraged to even read the Bible personally. Man, every time I na-abịa ụka we also read the Bible. So na ọ bụ ebe anụ aba anyị ga-esi wee mara maka onye anyị nwere ike ịdị na-agba akaebe maka ya. N'ọbụ mgbe anyị na-agụ ya bụ o nwere ike inyere anyị aka ka anyị bụrụ effective witnesses. So na any person ya agụ ya then na-ege ya ntị, anyị amarịta ihe Jesu n'onwe na-atụ anya n'aka anyị. And once anyị mara Jesu na-atụ anya n'aka anyị, then it becomes easier to become witnesses. Otuto dịrị Jesu Kristi. Ya bụ to become a true witness bụ ịhafụ ka ndụ anyị bụrụ ihe na-agba ama maka Jesu Kristi. And ọ ya bụ ihe na-agba maka Jesu Kristi. Before na ya amara, it requires deep knowledge about Jesus Christ. And this deep knowledge about Jesus Christ bụ expert witnessing. Otuto dịrị Jesu Kristi. Before you have a deep knowledge about something, na misni ga ma an expert na ya. So na ọ bụ na ya agụba akwụkwọ nsọ na-ege ntị
na-amara maka ya, then we are already expert witnesses because we have a deep knowledge of Christ. Then anyị enwezie an unwavering commitment to facts. Ya bụ na anyị na-ekwu abeg just n'ihe m nọrọ n'ihe kwuru na ọ bụ n'ihe anwa bụ ihe m mara. This is what I know, and that is being an eyewitness. And then anyị bụrụzie an eyewitness anụwa, anyị na-ebizi ndụ anyị nke onye bụ ndị mmadụ ọgụma na-asị, even before you announce yourself, even before na ikwu anything na-asị hi na onye a na-eme ka onye na-eje ụka. Nke a ga-amaga na character witness. Iwu na ihe anụ anyị ji wee bido, anyị kwuru maka the 3 types of witnesses na anyị enweta na ndụ anyị dịka ndị otu Kristi. Being expert witnesses, being with a deep knowledge about Christ, and being able to share it with others. Then able eyewitnesses, because no be just no hearsay, no be anyị mara banyị na-emege na banyị na-akụzi ndị ọzọ na-agbasakwa ya. That is being eyewitnesses. And then finally, through the type of life anyị na-ebi, anyị emuvuo bụrụzie gịnị character witnesses. Onye abụọ na ndị mmadụ ahụ ha si yes n'eziokwu eziokwu na this person or these persons bụ ndị otu Kristi. Otuto dịrị Jesu. Ya bụ ọ bụrụ na anyị niile bụ ndị gbakọrọ ebe a n'abalị anụwa abụrụ effective witnesses through the power anyị ga-enweta na mmụọ nsọ, ọ bụ na ọ dịla gị enough ichenji ya bụrụgodo Nsụka. Otuto dịrị Jesu Kristi. Ọ bụ na ọ dịla gị enough ichenji ogodo Nsụka, then from Nsụka anyị move to Enugu. And I'm sure that today in various places, in various Catholic churches within and outside our diocese, in almost every parish in our Pentecost program. Now imagine going all these Catholics are for this Pentecost program are effective witnesses, obeying the instruction of Christ in Acts of the Apostles chapter 1 verse 8, that you will receive power from the Holy Spirit, and this power from the Holy Spirit will make you to become witnesses. And once we become these witnesses, remember, from Jerusalem, we share back Judea and Samaria, and from there to the ends of the world. Meaning that our mandate for a word mandate in Kozo. No mandate just but a worldly mission. Or a mission in Soto Wanile. Man before na ye Soto Wan na ye from Bang. No, it was na charity begins at home. Charity begins at home. That is why you Western Normans are from Jerusalem. All now but resemble Jerusalem. From there, you begin to make progress into other places. Because na iwerike ịchọrọ ibido mavrunelu na iwerike mgbe na adazi edajiro. So charity begins at home. Now, this mission, Kada Life, we are still called to bear witness. From Jerusalem. Now you go from Onuiyi to Nsukka, from Nsukka to Enugu, from Enugu to the whole of the Nigeria, and then from Nigeria to the whole world. Maniye Kangba na ye effective witnesses. Then yours are not just maka gana banya bana ezibote ndakebe. Na the first letter of St. John, chapter 1, from verse 1, badaba. Na yahu ebe John na-ekwu that something which has existed since the beginning, which we have heard, which we have seen with our own eyes, which we have watched and touched with our own hands, the word of life. This is our theme. We are writing this to you so that our joy may be complete. Otuto dịrị Jesu Kristi. Ka ọnwụ anyị wee megana wee zuo oke. Yeah, we are bearing witnesses to what we have heard, what we have seen, what we have encountered, so that ka anwụrụ anyị nwee ike wee megana wee dị complete, ka anwụrụ anyị nwee ike wee zuo oke.
ihe John na-achọ ịgwa anyị ebe a bụ na ọ bụrụ na anyị agbaghị akaebe that our joy will no longer be complete. Ịma na ọ bụrụ na a nọrọ na skuul na ọ bụrụ na mba na-azọ position na ekem gba first ka onye nke ọzọ gba second, ị nwere ike ịsị na mmadụ na-abụ na-ezoro onwe ha ansa shi maọbụ na onye nkwado na exam ọ na-ezoro onye nke ọzọ isi ama ịkwadogo ọ sị gị mba because na ọ chọrọ ka ị gara ya na mark. Mana when it comes to bearing witness to God, o nweghị anything like first. Ebe anyị na-eje bụ na ebe ọsọ line na-agba na ndụ a ka anyị nwike wee megịnị wee ruo na alaeze eluigwe. So na-enweghị dị ka na onye nke gbara first na onye nke ọzọ gbara second. The dream and the plan, the mission is that ka anyị chabiche n'ụwa ka anyị nwike wee megịnị wee keta oke na aṅụrị ebebe na ebe n'eluigwe. That is the plan. That is the mission of every Christian. So na also our own mission to bear this witness so that na mmadụ niile as many persons as possible nwee ike wee banye na ya. And from experience nwego mere sometimes na exam a na-ede no dị ka exam ịkọwa na mmadụ maka ya ni na aka adị convinced about it. Dịka na ọ bụrụ na ị na-akwado exam mmadụ sị gị kọwa mana ya amaghị m maka onye ọzọ, mana sometimes in the morning of exam nwere ike mmadụ sị gị biko gị kọwa mana ya. Mgbe ị na-akọwa na onye ahụ datin you also deepening your knowledge about it. At ịbanye an exam na nwere ike ichefugodi na at least icheta na nwere ihe ịkọwa na this person, and sometimes ihe ahụ ịkọwara bụ ihe mara na ideme. So in this case John na-agwa anyị that our joy, we have to bear witness so that our joy may be complete. Ya bụ na anyị na onwe anyị ya agba mbọ na-agba aka ebe anụwa ka ọnwụ anyị nwee ike wee megene wee zuo oke. And ọ bụ na ọnwụ anyị ezuo oke, then we also attain this eternal bliss anyị na-ekwu maka ya. Ya bụ ka anyị na-agba mbọ ịbụ ezigbote ndị otu Kristi. Ọ bụ mmụọ nsọ ga-enyere anyị aka to become these effective witnesses of Christ. Na ọ bụrụ na anyị ekwere ka mmụọ nsọ bata n'ime obe anyị, si nso onye ka nna agwa anyị n'ihe ka mkpa bụ anyị nwa ikwete na ka mmụọ nsọ bata n'ime obe anyị. Because na the mmụọ nsọ dị ready, ọ na-agagharị na ọ bụ na anyị na onwe anyị dispose onwe anyị ka ọ bata. Ọ bụrụ na anyị ekwere ka ọ bata n'ime obe anyị n'oge nyere anyị aka ka anyị nwee the courage, ka anyị nwee mmụọ anyị ga-ejinwu wee na-agbasa ozi ọma. Na ọ bụrụ na ebu na-atụ anyị, even when we are inadequate, even when we think na anyị ekwechi anyị etozughị etozu, mmụọ nsọ ga-eme anyị ka anyị bụrụ ndị mere gịnị, ndị tozuru etozu, ndị dị nkwadebe ịgba aka ebe maka Jesu Kristi. The apostles were very timid people. Peter was somebody even not need ekwukebe okwu, but upon receiving the Holy Spirit, Peter ebido onye na-ekwu okwu very boldly in front of more than 3,000 persons. And going at that day, 3,000 ndị convert just on that day. So once we dispose ourselves to receive the Holy Spirit, na mmụọ nsọ ahụ enyere anyị aka. But like I said, n'ihe a niile anyị na-achọ n'aka mmụọ nsọ, na ọ bụrụ na ọ bụghị onye enyere anyị aka ịbụ effective witnesses, then we are not getting it right. Ọ bụrụ na onyinye nke gị bụ ikpe ekpere maọbụ ịgụ egwu maọbụ speak in tongues maọbụ anything bụ your gift, and you are not using it to bear witness to God, then you are not getting it right. Mana ekpere anyị bụ na anyị na onwe anyị ya enweta right, na mba anyị ga na-agba, na ekpere anyị ga na-ekpe, na mmụọ nsọ nke ga-abata n'ime ogbe anyị ga-enyere anyị aka ka anyị nwee ike ịdị na-agba aka ebe n'ebe Jesu nọ, na-agba aka ebe maka Jesu Kristi. Ka anyị sitezie n'ịgba aka ebe ahụ ka aṅụrị anyị wee zuo oke. Otuto dịrị Jesu Kristi. Thank you, Father. Praise the Lord. Praise the Master Jesus. O nwere ihe anyị nụrụ. Ọ bụrụ na o nwere ihe ị nụrụ mere Chineke ofu ihe. Amen. Anyị ekene Fada gwara anyị okwu. Ihe oge nye ruru nsọ bụ question and answer. Fada biko na anyị mere question.
ọ bụrụ na ị mere question ifta ndị ka ijumanya beste ka fada nyere anyị ka zụta ya. Haleluya. Anyị na ihe ụmụntakịrị niile nọ n'iro na-agbagharị unu bata ime. Anyị achọghị ikwu onye na-ebu n'iro ka ọ na-agbagharị. Amen. Question. Hallelujah. Thank you, Father, for the teaching. How easy or how effective was a poor person to preach to a rich person? Most time, people na dey onye na-preach ihe enya ka ha hụma the goodness of ihe ahụ ha na-ekwu before believing. And in some cases, na afụ ndị amarụ Chukwu, things a na-agacha ha so very easy. And when they start to preach, especially to a wealthy person, the head okwu ha ga-adị ezigbote low. Gịnị ka o ji adị easy, dokwa effective for such a person to preach to somebody higher than him, both socially, materially, and financially? Eto dịrị Jesu. Otuto dịrị Jesu Kristi. Your question is a very valid one, and sometimes na ọ na-adị also very difficult, because no nwere ike onye ọbụ ịbịa ịgwata onye ọbụ onye ahụ lechere gị anya ọsọ ya ị na-asị m maka na ọkwa gị nwa kwesịrị na-agwa okwu. But ọ bụ niile anya na the apostles of Christ, they were not chosen from the rich class or from the high political class. But ọ bụ na achọba na the apostles, now when somebody was even saying that one of you when the Pharisee and why they were antagonizing Christ a lot, but they were expecting not because the Messiah no she from a very prominent family, and though she from a very prominent family, Nendo as his apostles will also be those from the prominent family, and but Christ came from a lowly family, and then also the around also people from this same stage of the society. Near already anywhere where the were crazy. Man, sometimes in where you somebody who everything, but you still see that na the anchor person with this full joy. But you can see somebody all the financially or socially not the so much privileged, but you will still see that person. The person is still exuding joy and the contentment, and the joy and the contentment only but because of no kwenyere Tochukwu, and no matter that in all things that Tochukwu carry in, and you still see this person. Sometimes you begin to see and happy. And sometimes when people begin to ask some of these questions, they may not tell you, but you may be influencing some of them. Because how happy you are, how confident, how contented you are with what you have. And then and then you say, you may be preaching to the person. That's why sometimes you may not even have access Facebook, but the type of life may be talking to the person already without you even saying one word. But so did Jesus Christ. Father, like that. What do you think? Organization Kenya, they go to Akiba.
then ndị machara ntese na asaa ibudo ka onye mgbe after all ịkwụra eke ha na ntese so ha kpachapụ anya ga emezi onye ahụ mmegide ịma ezigbo mmegide o agbamata akụba efesi n'ụwa okwu mezi anaghị afọ ọ sị na ya abụ nwachukwu na nkaka kedu ọ bụ onye ahụ ga-ekote ihe witi ndị ahụ ọ bụ ya bụ m chọrọ Otuto dịrị Jesu Kristi. Mgbe anyị na-ekwu okwu na-ekwugo something that ịbụ onye akaebe, ịbụ a witness will not be something ga-abịa easily. And some everybody will not even accept you as n'ihe chọrọ ime. And Jesu n'onwe gwara anyị that if you want to follow me, you must be ready to carry your cross. And that is the problem anyway. The modern day Christian, with the rise of prosperity gospel and that you will not suffer. Will not happen to you. It is not true. Because even just in a way that and some of those things some of those trials and persecutions because nature is a witness. Some of them you cannot avoid them unless nature to live that life of witnessing. Man obere dị na-abịa na ọ ga na-abịa ni anyị nwere ike na-eme ebe ikwudoshi ike na Chukwu bụ onye kwere anyị nkwa that na agbanyeghị na anyị nwere ike ịta ahụ n'ụwa anụwa n'ihe dị nka nwere ike ịbịakwute anyị that he will give us rest that na ịnyagba nke ihe dị mfe and that after everything n'ụwa anụwa na ụwa yesterday na oziọma agana anyị na Jesu na-agwa anyị that while we live in the world is not our final destination. No, nwere ebe anyị na-eje. So na anyị na onwe anyị ya ama that once we begin to live this life of witnessing, many persons will not understand us. We will have many people who are adversaries to us. But that should not stop us. In fact, that what we are doing, we are going in the right direction. Na ya akwudoshi ike na-agbazi mbọ so that ọkụ nke Chukwu mere anyị ga-anyụgo. And then also the persecutions and trials. The apostles of Christ, they were persecuted till when they came to Rome from Jerusalem. Persecutions was following them around until today. Now we are enjoying the fruits of the labor, even though not the persecution we don't all them as bloody as before, but even today, no they will just because you believe in Christ. Iso ụzọ nke Chukwu kụzimere anyị instead na anyị ga-akwụdoshi ike n'ebe ọ nọ because anyị mara na ụwa anụwa abụghị our final destination. And the prayer of every Christian and the mission of every Christian bụ na agbachara mba niile na anyị na-eje n'ebe na alaeze eluigwe. Otuto dịrị Jesu Kristi. Father, thank you for the talk. Question number one. In this part of the world, I know where Christians but Abatana Church, Egushehi, like in the northern part. So some Christians no way to defend themselves. When are you in the process of defending yourself? You go mad. You go here because they are not Christians. Are they still effective witnesses? What's not the Jesu Kristi? Ama mmadụ ole n'ebe a this evening mgba na-aka mass. Ndị n'ebe a mgba na-aka mass na mgbede a na-echete na the first reading of today na o nwere ihe Paul mere. Paul was facing a great deal of persecution mgbe ọ lachitere azụ na Jerusalem. Now, when he was facing this persecution, in fact, it was so much that the commander bịara na-ajụ na kedu ihe nwoke anụnwa mere ndị anụnwa na-eso so much
Now, we give Paul an opportunity to defend himself in front of the Sanhedrin. Now, when Paul led the Sanhedrin, or that this Sanhedrin was made up of Pharisees and Sadducees. Paul, in his wisdom, that their common purpose was to kill him. They have their common purpose. He knew that despite this, their common purpose, no nwere ihe ofiye he na-abọ na-emega agree on. And that's what he agree on the topic of resurrection. While the Sadducees ekwenyeghi na resurrection, the Pharisees kwenyere na resurrection. Now, when Paul did something. Paul did yes, ọkwa anyị na-agba aka ebe ngwasị wote nwere olu m tọba ka egbuem. Paul knew, and then he saw a way to free himself. And the way he saw to free himself abụghị a way that will lead him to sin. And one of the gifts of the Holy Spirit was the gift of wisdom and knowledge. Now, believing in this wisdom and mmụọ nsọ nyemere okwu mgbe na-ekwuzi okwu to defend us, n'ihe eji kwubekwana ya ebe a bụ maka nkwenye o kwenyere na mbilite n'ọnwụ. Ndị Pharisees gbọdọ gana Banas na chọrọ igbo mmadụ maka na o kwenyere na mbilite n'ọnwụ. In fact, na o nweghị ya na-eme. Ndị Sadducees na ya egbu. Now, in that moment, ọgba aghara dozie ndị bịara with a common purpose to kill him. Now, mgbe a na-ekwusi ya nwa, Paul was asịzịa Paul ngwa ya jebegodu. This Paul had a common purpose of coming to kill him, but in his wisdom, he saved himself. Now, another story to answer this your question, mmadụ na-abụ na-ekpe ekpere ka ihe na-ekpe ekpere n'ụzọ agụ fụta ehụmagụ. Onye nke ọzọ sị that na ahụmagụ anụnwa si onye na ya na-ekpe ekpere ka ihe were ọsọ gbafu. Onye nke ọzọ sị don't worry, na since we are praying na Chukwu ya ekpuchi agụ ọnụ n'onweghị agụ ji eme anyị. Onye nke ọzọ gbafu agụ ahụ taa the other person gbuo ya. Ọ bụ Chukwu o mebiri ekpere onye a na-ekpe. Otu dị Jesu. Ọ bụ fọtụ Chukwu na agụ anụnwa gburu onye nke ọzọ. Because he did not make use of these gifts of the Holy Spirit, the gifts of wisdom and knowledge. In the case of persecution of Christians in the north, and even it's already almost all around the whole place. Now, that when you defend your just the church, more the community, a kind of security measures they put in place to protect. Remember, the primary thing about to protect themselves. Back to sender. Ona some of them na-ekpe ekpere, mgbe na-ekpe ekpere ahụ, n'ihe ọ na-ekwu bụ na ihe ọbụla abịakwute n'esi Chukwu protect ya from it. N'ọbụ na ọ na-akpọ mmadụ ahụ mgbe ọ na-asị onye nke a mee this person ma ya mee ihe nke ọzọ. Now, the primary thing he is setting up this to protect themselves. Now, obviously, they setting up this machinery to protect themselves. And when they are to attack them, and in protecting themselves, the point of again protecting themselves. Maybe they are still they did not commit anything because they are still in the process of bearing witness, and they did not set out to kill anybody. They were there to protect themselves from external aggressors. So it is not something I have. Maybe you should do the things you can do for yourself. As far as and it is not against the teachings of Christ, but still the teachings of Christ. Thank you, Father.